ibe anyị ekene ụnụ, ndị ndozi ọdịnala ekene ụnụ. Ụmụ ibe anyị si udo dịrị ụnụ n'ụbọchị nke taa. Anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo. Anyị si ka udo dịrị ụmụ ibe ebe ọbụla ha nọ. Ana m ekene ndị ndozi ọdịnala, ndị na-agba mbọ si na nna nna ha agaghị abụ ndị eji aka ọnụ. Ịma na otu anyị na-eme ihe ata ndị mmadụ agaghị aghọta. All 1000 years to come ekwubezi okwu ihe anyị na-eme taa. Ana m ekene onye ọbụla bụ onye Igbo na-agba mbọ siri etibere anyị mmọnwụ, ka anyị siri ime mmọnwụ etibere anyị pụta. Ana m ekenekwa ụmụaka na-agbakwa mbọ na ndozi ọdịnala ụna ha nwere ike. Ana m ekene ikwu na ibe, kene ndị ọkpụ na ndị egene, kene ndị mbụ. Ndozi ọdịnala educational system anyị ga-enye ndị be anyị, onye nwe ga-abụ the best thing nwere ike ime ndị be anyị n'ụwa, because ndị be anyị ka na-enegodo anya. Onye ka ndị mana mgbe ọbụla itete n'ụra, ị ga na-etaizi itete n'ụra n'ike, ị ga na-ebigharị aka ontili anya efe oge. Ifugo nkịta na-arụ ndụ, nkịta na-arụ ndụ, ihe ọ ga-agbagide jaa isi na ahụ aja, jaa isi na galaasị, ihe ọbụla ọ fọrọ jaa isi na ya ontili anya abịa doo ya, ọ marazi ebe ọ na-eme. Ime otu a ndị be anyị tetere n'ike kịta, ha gbara jebe n'ọnụ ụlọ ụka bụ nsogbu ahụ. Ọ bụrụ ebe ahụ ka nsogbu ahụ dị, ịma ha niile ebe ụka a ga-egbu egbu, a ga-ata ata. Ọ bụrụ ebe ahụ ka nsogbu dị. Nwa bekee na-eje ụka mana obodo ha dị mma. Sọọsọ ebe ndị ihe nna like n'ụka bụ na ụka na-eglorify nwa bekee. Ọ bụrụ ụka mere gị mara ihe, ọ bụrụ ụka mere gị mara ihe, ihe mere gị mara ihe bụ na ị mara na culture bụ education. Ihe mere gị mara ihe bụ na ị mara na culture bụ education, na culture bụ court. Ị mara onye mere gị mara ihe, ọ bụrụ maka ụka. Ụka wụ to glorify nwa bekee, to personify nwa bekee in your mind, because nwa bekee ma ihe wụ ụka. So all about your mind, the game is about the mind. So ọ bụrụ ya mere na ịma ha ihe, ọ bụrụ ya mere na inwe ha ọrụ, ịghọtago. Ọ bụrụ ụka mere ihe, so ị tetere n'ụra na agbarakwa jebe that side, ijebekwa that place again, imekwa mistake. Ịgbarakwa jebe die, ị ga-emekwa another mistake, because ọ bụrụ ebe ahụ ka nsogbu gị. Nsogbu gị bụ a cult. Kedu ihe ị chọrọ? Tinye ya n'ime education, educate your people. That is how they will going to behave. Otu aka ha ga-esi eme. Ọ bụrụ na ị nweghị educational system, nwanne kedu ihe ị na-ekwu nwere isi? It doesn't make any sense. Ọ bụrụ na ị nwere educational system, because mind is a new computer. Mind, every new mind is a new computer. As long as na ị nwere something to put, a program to put into this computer, nwanne ị na-ekwugheri. Simple as ABCD. Simple as ABCD. O nwerekwa ihe ijere today, because ị mara ndị be anyị sometimes agwụ tịka ị na-ekwu. Then look at, okay, before nwa bekee abịa na Africa, o nwere akwụkwọ ifuru edere about Hausa ma Yoruba before nwa bekee abịa? Where is the akwụkwọ? Nwa bekee decide who is your friend and who is your enemy, but he can still claim I am awake. Ị ka na-arahụ ụra, my friend. You are sleeping. Ị na-arahụ ụra. Ndị isi ojii, they are sleeping, all of them. Nwa bekee ga-agwa gị what is universal education. Nwa bekee will tell you, because you don't have a standard of education. Nwa bekee ya agwa gị universal hospital, because you don't have a standard of hospital. Anything ọ bụla ị na-eme, ha gwara gị, then give you a standard and you take. Ha gwara gị onye bụ your brother, onye bụ your sister, they tell you. Before nwa bekee, kedu ndị bụ ndị Hausa na ndị Yoruba? Where are they? Kedu ebe ha nọ? Kedu ndị bụ ndị Benin before nwa bekee? Achọrọ m ka ị gwa m ebe ọ bụ na nwa bekee we decide everything for you. Nwa bekee decide everything for you. Nkwuo mba nke m abụrụ ya, onye nkịtị, onye ojii, gịnị ka ọ ma? Ndị Igbo sụrụ Igbo ka anyị na-asụ na-egego. Igbo si gị obi, heart is where it live. Ebe ahụ ka obi, mkpụrụ amụ gị is the heart. Your testicles is the heart of the woman. Ebe ahụ ka obi. Ọ bụrụ about man and woman, it's about the principle. 7 times 6 gives you 42.
6 weeks nwata ebido develop anything about organ, human organ. 6 weeks nwatakịrị ebido develop organ times ya dị 7 mmụọ, 6 bụ number of man which is number of carbon, 7 bụ number of mmụọ times ya dị 2 onye gị 42 law of art, 7 laws here, 6 laws here, enye gị law, ime iwu ọgaba ọfụma. Ndị Igbo sụrụ Igbo si na obi ebe a ka obi, anya gị na-eme ihe ọ na-eme because anya go na pineal gland. Ihe ndị mmadụ ji eji ụmụ anụmanụ eme ihe a na-eme, ụmụ anụmanụ perceive through the nose, that because the nose go direct to the heart. N'ime ị na-eku ume ọ na-aga direct to the ebe ahụ obi, direct, so they are conscious through nose, ha dịrọ through eye, because through eye o nwere all the emotional charge, eye the emotionally charge. Unless you may not control your mind, you can control your eye. If you don't control your mind, you nweghị control your eye. Eye will lead you. Ịba na ezigbo akụkọ. Education enyere unu bụ the problem. Ọ bụrụ ụka, ọ bụrụ ndị na-eti isi anị, ọ bụrụ ndị Islam, ọ bụrụ ndị ike ha na-akpọ nke ọzọ ndị Jew, ọ bụrụ ya. It's not. It's the education, because ndị be anyị ka na today aka na-asịkwa amụ. Ọ bụrụ amụ. Ọ bụrụ amụ. Nwanne, ihe ahụ gịnị? This is common sense. Ihe ahụ pen. Ka ihe eji akpọ ya pen? Because all like this. Ka ihe eji akpọ amụ penis in English? Ọ penis ka a na-akpọ ya. That is pen. Kedu ihe ị na-akpọ atụ isi ahụ ị na-ata ata? Ọ bụ ihe a bụ atụ. Then why do you call it amụ? Amụ wụ spam. Amụ wụ spam. Ọ bụrụ penis. Penis wụ atụ. Atụ ihe ọ bụ atụ ka ọ bụrụ amụ. Ka bụrụ education. Nonsense education na-enwere uru ọba. Kpọrọ mmadụ bụ ọkpọrọ isi na kpọrọ ihe isi na anyị. Ife unu enweghị uru anyị na-aba. Abịa kpọrọ okwu isi na anyị na-ekwu. Don't follow the nature, don't follow this nonsense. Anyị ga-ewepụta ezigbo education bara uru. Kedu nke ị na-asị m a na-amụ nwa. All this thing mere na ịma ha na spam bụ silicon. You don't know that the spam bụ silicon na solar. You don't know. Ka ị ga-esi ama ebe ebugharịrị okwu isi. You don't know that moon is silicon, that is spam is silicon, imi is silicon. You don't know. Ị gaghị ama ya. Ka ị ga-esi ama ebe ọ bụ na akpọdoro okwu isi na ihe niile a na-eme n'ụwa from your body, or every element with your body ka ọ dị. Ị ga-afụ deposit of the element on the ground. All the whole element nọ na earth. Go and look for them. Use way develop anything of nature, any kind thing you want on earth. Ọ dị ya, because only one form your body. They form your body, they are active charge. All of them they actively charged and not deposited in your land. Ndị Greek kpọrọ ya Heliopolis, the city of the sun. Ebe ha ka dị iwu si. Mmụọ na-ekwuye ebe dị iwu si wee pụta bụ na city of sun. Only place we know is in Africa is land of the rising sun. This is only Igbo land we know on earth. Enwerezi ebe ọzọ. Nowhere on earth. Kedu ihe ndị mmadụ na-awuru na-egwuru ndị mmadụ wayo for nothing sake. Education is the key. That is the problem. Put it into the brain of your people. They will become wizard and genius. Perseverance. You must, my brother. Unu get ihe that only way iji apụ ndụ bụ ihe. Education bụ only way eji apụ ndụ. Ọ bụrụ just isoro ha na-ekwugheri, you are wasting your time. Ị na-waste your time life and direct ka na bụghị eziokwu. Because onwere ka mmadụ ga-esi akpodo education isi naanị. That is it. Nature mere onwe ya. Nature kere onwe ya. Let me count for you now. 4 plus 2. That give you 6 number of man. 4 plus 4 give you 8. Because 4 aha into 2 aha. 4 aha plus 2 aha, that's give number of man. Then were say 4 aha na 4 aha ụzọ na-abụ. Onye gị 8. That is number of infinite, which is woman number. That is more, which is 7, which is ihe a na-agwa gị all the time. A na-agwa gị this thing all the time since mgbe ndị gboo. Mmụọ asaa times here with 6, which is carbon number of man. Onye gị 42. Then you create mee iwu ụwa according to this thing. Ị ga-afụ na this thing will give progress because you follow the nature. Ihe ị ga-ede n'ime iwu aha bụ ihe mmadụ ga-eme ome affect ihe ọ ga-eme ise ndị etu anya ọ gaa n'obi. Everything is present, my brother. Everything is present. Ị gaghị agbanarị aja. Everything is present.
anya nwere ihe ọ na-arụ is record. Anya wụ recorder. Na-agụ nsọ ntụrụ na anụ. Anya is recording. Obi n'ime gị ọ sị gị obi ebe a obi gị is living there. Ichere na eme iberibe. But once your eyes close ma ihe na-eme n'isi gị your pineal gland shut down then it opens the heart. Obi gị emepe. Ọ ya bụ mgbe ahụ ị na-arọ nrọ. The memory is recycling. Ọ na-dance through the memory because ọ nwere anya. So only gravitational force o nwere bụ anya ahụ. And once anya ahụ close then the one shut down. Ga Google pineal gland. Chọọ ihe pineal gland bụ. Ọ nwere receptor ka onye nwere receive every information. Ọ receive oyo bujeri obi. Mana ụmụ anụmanụ nke ha dị different. Ụmụ anụmanụ na-perceive from nose before I got to pineal gland. If not the exchange. That's why their consciousness is very more faster than you. Because of ha na-esi n'imi they go direct. Because anya ha adịghị capable of ime ihe nke gị na-eme. Because na your brain adịgo fast enough. You got to so ọ bụrụ the same. Ị ga na high. Mana ha nwa na onwe ha nọkwa low. Mana through the nose then go direct. Because ha si na anya wee jebe o tere aka ụzọ eteka ha ya ejemudie. So ha sizie n'imi direct. That's why ihe anụmanụ ọbụla chi iri nri ọ na-ebu ụzọ sie n'imi. Ọ n'imi ka ha si ama. Nkịta bịa ha n'ebe ị na osie n'imi. Nkịta ga-eji imi si ebe a ruo ọgbọ eteme market. Sọsọ imi o. Ọ bụkwa anya ka o ji ama ebe ọ na-eje. Ọkwa imi ka o ji ama ebe ọ na-eje. Unu chekwana anya. So ndị be anyị for you to ịma ihe a na-akọ educational system must change. Ọdịnala cultural academy it must change. Ọ bụ na o chenjiri agwa ha gị na amụ abụra na amụ bụ spam. Gịnị ka eji akpọ ya mkpụrụ amụ? Why eji akpọ ya mkpụrụ amụ? Why eji akpọ ya mkpụrụ amụ? Why? A na-akpọ testicle mkpụrụ amụ. Why? Amụ nwere mkpụrụ. So ị na-anaghị afụ na mkpụrụ spam ka a na-ekwu na mkpụrụ nwa. Mkpụrụ amụ bụ mkpụrụ spam. Spam bụ silicon. Silicon moon is a silicon. Mụ ibe si n'ebe ahụ pụta ndị egbu onu na-egbuo. Ọsọ amụ gịnị? Amụ abụrụ ya amụ bụ ochie ọzọ ka ọ bụ. Asị ụnụ atụ jekwe na dati je Google Atum god of Egypt. That is the father. That is anya onya nwa na anya ya anya driving anya gịnị ka ọ na-eme anya the driver of anwụ which is living inside you. Obi ebe a nya ka nna gị ji wee mee ihe a na-akpọ ọbaji. Do you see the structure of ọbaji? 42 ka o kwesịrị ịdị but ụnụ amarazi nọmba. Ụnụ agụrụ na nọmba gafuo. Ụnụ amarazi number of the soul 42, number of the teeth 32. You must say soul nwere 42 structures. Onya ọbaji aha nna gị debere gị 42. But ndị nkịtị bịaziri ekere ọbaji ekere ke the whole village niile na-eke ọbaji. Chefuo na information ka ọ bụ. How can you know na information ka ọ bụ? Ọ bụrụ na ikere the whole ọbaji kere village dị niile kekpere ji kechigbo ebe niile. Information adị nna gị na-afụ na ife afụ na nzuzo. Before nwa bekee send the satellite to space nna gị ma na enwere 6 planets plus sun n'enu. They know plus 8 ọ bụrụ 8 total. Enwere 6 plus 8 7 plus sun ọ bụrụ 8. Nwa bekee apụta ọsị every day of 1 star ọsị ọ planet of 2 stars ọsị ọ planet. A na-emebisi ihe mere eme. Ihe a bụ ihe ahaziri ahazi. Life does not change. O nwere anwụ ahụ ga-anọgidekwa ebe ọ naghị echenji. Ọnwa anaghị echenji. Kedu ihe nwa bekee nọkọta ọsị ya afụkwara new planet wia? Kedu ihe mere ifu ya before? Ịnọkọta nọ ifu ịnọkọta ifu anyị eso wee je. Anyị enweghị nke anyị ga-eji. Anyị enweghị microscope. Anyị enweghị telescope. Ka anyị ga-esi ama ma ha jee ma ha eje. How do we know? Ka anyị ga-esi ama na ha jere ma ha eje ụmụnne. Anyị amara onwe nke anyị dị mma ya mba. Ordinary hospital anyị enweghị. Ordinary research center. We don't have a health research center. Anyị enwere food for health initiative. Anyị enwere art and culture. Enwere ihe anyị nwere ụmụ ibe. We don't have nothing. Anyị ekwuo ordinary way base. We lay the foundation of ordinary. Inside ordinary anyị ga-enwe ihe a na-akpọ Ọdịnala Cultural Academy. A standard way of academic ị ga-eme gosi ya ị mara about ụwa niile based on our own information. Nwa bekee gọgọgọ eziokwu. Nwa bekee nwere ike ịgwaga eziokwu ụmụ ibe na-echegodi n'uche. Onye Arab ọ ga-agwaga eziokwu asị na ugwu Hausa bụ Muslim place unu ekwere. How do you know? Jee jụọ onye bi ugwu Hausa ma ugwu Hausa wee Muslim place. Go and ask them. Jee jụọ onye bi ugwu Hausa ma ugwu Hausa wee Muslim place.
they just fooling your mind. Ebe ahụ Muslim, ebe ahụ nka ihe ọbụla agwara gị ikwere because you are ready to check. You are not ready to check. Ndị eze nọ n'ala Igbo bụ ụmụaka ka ha na-ene anya n'aka. None of them own information because ndị a bụ ndị bịara n'aka ndị Eliza. Ha ejiri information and enweghị ebe a ga-esi eweta ya because ụzọ ha si webe kọrọkọrọ. Nna nna anyị ha mere basic knowledge of governance. Ihe anyị nidiri ime wu elevate. Ihe anyị nidiri ime wu elevate. Ihe a debere gị bụ information use wee govern. Ihe nidiri personify these things and practicalize them. Put them into practice. Put them practical. Also become law enforcement agencies. Ndị eze become prosecutors. This is how you create. Oh, tak nwa bekee we create a government, nothing more, nothing else. All based on this knowledge. Ụmụrụ ezi otu ọzọ. Ị ka nọdị na-akọ akụkọ ndị ichie nọ n'eluigwe nọ na ọkụ mmụọ. Ya nonsense. Use those things to create practical law. Ọ bụghịzi nke onye ejebute arụsị n'ebe. Onye mee ihe ọjọọ ikwu na-ekpochie ya na nga ọtagbuo onwe na ofu ebe ahụ. Practical, physical. Ụna ama ha na mmadụ bụ physical ka ọ bụ. Chere mgbe mbụ ụwa enu anọsa mgbe eri. Ụna ama ha na-eribe obi. Ụna ama ha na-eribe ime. Onye ka na-asị gị mgbe eri mgbe ihe ọjọọ na-adịghị. During the time of darkness when there is no light. When there is no light. Mgbe ihe ọjọọ na-adịrọ when there is no light because all light bụ ihe butere ihe ọjọọ. Evolution. A na-agwa gị na nwatakịrị nwere time ọ na-eme oruo everything echange. Ihe niile dị na your body is being calculated. Ọ naghị eme single mistake except you. Everything about you dị calculated. Ọ naghị eme single mistake except you. Because why? Ị mara iji mee mistake because ị nwere information. You don't have education. Ị nwere education. How do you be na ị nwere education? Ị gaghị ahapụ ihe ị na-eme na-eme ihe ọzọ. Ị ga-enwere proper education that follows the line. Ihe ọsọkwara anya bụrụ kind of education ọsọkwara anya bụrụ oge banyekwa na line na ọ banye ha na line pụọ etiwa enweghị ebi ịpụọ na line moto apịa gị. Ịpụọ na line moto apịara gị tọgbọ gị naanị. Kedu ebe anyị nọ? Moto apịatugo anyị na anyị eji ọzọ information although na many of us ji but normally in Igbo land nwanne ana mawe nke bụ eziokwu ndị nkịtị juru ebe ahụ. Sọsọ ndị nkịtị nọ ebe ahụ. Kedu ihe a na-akọ? Sọsọ ndị nkịtị nọ there. Don't you see? Ordinary unu nọ na world of technology. There is nowhere to be found. Unu nọ na world of exchange commodity. You don't have any banking system. Unu nọ na life of onye biri ibe ya biri. Unu nwere Jew, nwee Christian, nwee Muslim, nwee omenani, nwee ihe niile na ala Igbo. Sọsọ bere ala Igbo ahụ. So we don't know what is governance. We don't know the law. Had it been na anyị ma the law, all these things agaghị adị n'ala anyị. Na China, ịma ihe mere China ekwe ha anabata Christianity. Ọ bụghị because of na ọ dịrọ mma. Because of China onweghị ike ime accept ka nwa bekee bịaru mee influence his own children. Because Christianity you na-eme to glorify nwa bekee. Ọ bụghị ya mere gị iji ezu ochi. Ihe mere gị iji ezu ochi because there is no job. Ihe mere gị iji ezu ochi bụ na ọrụ adịrọ. Ọ bụrụ maka chọọchị. Ọ bụrụ chọọchị mere gị iji ezu ọrụ adịrọ mere iji ezu ochi. Ijekarị ndị Israel n'ụka. Ijekarị ndị Europe n'ụka. Ọsọ njegara ụka. Ọrụ adịrọ. Ọwụ na ọrụ dị onweghị onye ga-agadi. Ọwụ na ọrụ dị onweghị onye na-agada n'ụka. Ọ na-ejebe ahụ emegịrị. Mana ijesi ọrụ na Saturday night enwere ike sef Sunday abụọ na anyị nwere ọrụ wanyị Sunday. Kedu ebe ị na-eji megịrị na ụbọchị ụka ị na-eje ọrụ? Ihe eje ọrụ na ije ọrụ n'ụka ji megịrị. A ga-ejegodo ọrụ ejesi ọrụ ekwubezi okwu ụka. Ụka wụ just after effect. Ụka wụ after effect. Mbọsị a na-eme salaka ma a na-eme wedding ma a na-eme onye nwụrụ anwụ a na-emere ụka ọnwụ. Onye ka a na-eje ụka mmadụ anaghị anọkọta Sunday o were time jeje ụka ji megịrị ebe ahụ. Ọ bụ idleness wụ devil's workshop ụmụ ibe. Idleness butere idleness. Enwere ihe a na-eme. Ndị mmadụ nọ nkịtị. Ọ bụ wishful thinking. Ị na-emezi ka Jizọs nyere gị aka because ịchọkọtago nke uwe kwere enyere gị aka. Gọọmenti ada. Enweghị onye enyemaka. So you must look for onye enyemaka. Ọ bụ wishful thinking. Abazie na ichebezi Chineke mere mmadụ ebere.
Chineke mere mmadụ ebere. Nwanne enweghị egbe Chineke na-emere gị ebere n'ụwa. Obi n'ime gị, ndị Igbo kpọrọ ya ọbụghị m kwurie, ndị Igbo si obi. Gịnị bụ obi? Ebee ka obi? Mmadụ na-asị mmadụ ebee ka obi? Kedu ebe obi? That means ihe ọ na-agwa gị heart, obi na ebe a. Earth in English the same thing. Were dị ha echi tinye n'isi mbido, onye gị heart. Wepụ dị ha echi tinye n'isi ngwụsị, onye gị earth. Earth. Who ate it? Ọ sị gị onye mụrụ ya, who ate it? Who born it? Okay, earth wuru miniri nne m nwa. Aga ka eji akpụsị ya mother earth. That is heart. Ọ bụ ebe a. Once ọ pụrụ n'ime gị ịghọ na onye nwụrụ anwụ, kedu ebe o si eku ume n'ikuku? Ihu na ikuku eke o ji. Ụna na-eche uche na ihu na ikuku ahụ ka o ji, ọkwa ya nwere ikuku. Mbọsọ ọ bụ na ikuku ahụ na-abataghazite, obi ahụ akwụsị iku ume. Ọ bụ ikuku ka ọ bụ na ikuku ọ nọ. Ikuku anyị na-afụ mmiri ka ọ bụ mmiri is evaporate water. Temperature change, ọ condense to water. Temperature change, ọ condense to water. Anyanwụ ị na-afụ is hydrogen, is water. Ọ mmiri. Ya ka ndị Igbo ji akpa eze nwaanyị. Mana ha mara ihe ọ bụ. Ọ bụ ka a na-ekwu edukeshọn bara uru. Akọwara ha na eze nwaanyị abụrụ mmadụ bi ebe ahụ. Na ihe eji akpa eze nwaanyị na-ekwe ihe ọ bụ. Ọ nwere onye bi ebe a nwere ọdụ azụ. Sito na abụjụda mebisiri mmadụ obodo. Egburu ọkụkọ na ewu emechisiri mmadụ obodo. Mba, o nwere onye bi ebe a, o nwere onye nwere ọdụ azụ ebe a. Eze nwaanyị a na-ekwu nekwe ihe eji ekwu eze nwaanyị nekwe ihe ọ bụ, nekwe ihe ọ pụtara. Ka ndị be anyị bara onwe ha uru. Nekwe ihe bụ Amadioha, nekwe ihe ọ bụ, nekwe ihe bụ mberi, nekwe ihe ọ bụ. Nekwe ihe bụ arụsị, nekwe ebe o siri pụta. Agwa mt ihe na edukeshọn ụmụazị agụọ ya, ọ bụrụ ndị okenye bara n'akụkọ. Ụmụazị gụsịa ya bunute ha mebe omume ka mmadụ baa uru, rụọrọ anyị sayensị na teknọlọji. Rụọrọ anyị n'ume ihe ọ bụla pụtara ọhụrụ ha arụ. Ụmụazị wute desire ambition. Ọ bụrụ ndị nkịtị na-asị m kedu ebe a ga-eje rụọ ahụ, kedu ebe a ga-eje gbuo ọkụkọ na ewu. Nna Lukat, ana m ekwu ka mmadụ ga-esi achụ m nwanne kiri ya ga-eme wee rụọ ihe na-efe n'enyi na-agwa m ka anyị si egbu ọkụkọ. Jụọ m ezigbo ajụjụ, men. Don't ask me nonsense. Ụmụazị China na-arụ speed train. Nene ụmụazị na-arụ speed train arụcha ụmụ ihe dị iche iche. Ị na-achụ m ebe iyi egbu ọkụkọ na ebe iyi arụ agwụ. Enwe onye ma na-arụ agwụ, onwe onye ma na-elochi. Ị na-elochi na this 24th century. Ị ka na-elochi 24th century. Ihe ị kwesịrị iji wee mee ka ha na-akpa ya. Ihe ị kwesịrị iji wee mee cultural event. Ọ bụrụ commercialize ya, ọ na-enye anyị ego. Ana Igbo adị mma. Ị na-ekwu ị na-eje elochi. Ụmụ ibe, ndozi ọdịnala abịago bụ na ọ bịago, and ana m ekene onye ọbụla bụ onye ndozi ọdịnala fụrụkwere, because ọwụ na ọ bụghị ụnụnwa anyị agaghị emenwe ihe anyị na-eme. And a ga-enwerịrị ọdịnala cultural academy. Ọdịnala cultural academy. Inside this ọdịnala cultural academy, a ga-enwe ihe a na-akpọ ọdịnala health research center n'ala Igbo. Ma mmụọ okwere ma mmadụ okwere. This is what we have to do. Ọ bụ anyị nwa wụdị mmadụ a na-afụ anya wụrụkwa mmụọ na onwe ya, because mmụọ dị asaa, mmadụ dị isii. O gives you 42, and the ndozi ọdịnala have made the law of 42, and anya ka anyị ji eje. We must have these things, because ọ bụ na ya enwere nwanne enwere ebe anyị na-eje. Ọ bụ na ya enwere this thing, we are going nowhere. Ọka mma na anyị kpogara anyị daa n'ime nwụọ. Ọka mma na anyị nyere onwe anyị, because it's not ka ihe ị na-ebiri ndụ a complain, ndụ miserable life, a pathetic life. Kedu ihe iji eme? What is the need of living if you cannot put a simple instruction for your upcoming generation? Kedu isi uru ọba na ị na-ebi? Because ị na-amụ nwa, ị na-amụrụ ya for what? Why are you giving birth to for what? Kedu ihe ị na-amụrụ ya for? O nwere isi na ị na-amụ ya because ị na-amụ nwa enwere ihe idebere ha. Not even a law for them to hang on it to develop. Not even education for them to think for themselves. Brain need information to work. You don't give it to them. Kedu ihe na-amụkwa na ha for? Ihe m na-ajụzi, why are you going to church na-asị fada emubere nwa, ị na-achọ nwa from dibia to dibia, from nke a to nke a, from church to church, ị na-achọ nwa, but you don't have simple structure nwa ga-esi wee to. Then why are you looking for the child from church to church if you don't have a plan? Why? The question is why? Ụmụ ibe, why? Ana m ajụkwa again, why? Ọ bụrụ na ị nwere this plan, why? Ndozi ọdịnala abịazie na-agwa ụnụ, o nwere ihe dị ụnụ ka asị n'ime okwu a. O nwere ihe dị ụnụ, ihe agwa okwu gbara onwe ya na anwụ. Nothing like lie inside this thing.
o nwere ihe bụ asị n'ime enwere ihe anyị dị mma ihu na-ekwu ọ bụrụ na enwere ụnụ agwa m because I don't know afọrọ m ya ọ bụrụ na enwere ụnụ agwanụ m let me know because amara m ebe ọ dị ọ bụ na anyị nwee a research center of health na ala Igbo ọ bụ ihe ọjọọ ụmụnne anyị na-anwụ anwụ ọya juru eju diabetes high blood pressure cancer hepatitis aga m agụ one ghara ibe ya we don't have ordinary research center ịnwụ iyi ọya na ala Igbo enwụọ eburu ogije Lagos ma Abuja you become a dead person eburu ogije Lagos ma Abuja ịnwụrụ ndị ndozi ọdịnala bịa na-aya ụnụ ka anyị mee destiny biko ụnụ ka anyị mee na ihe a your ego and selfishness agaghị ekwe gị pụta ma ezigbo ihe ga-abara gị uru bara ndị be unu uru bara your unborn generation uru adị m ka onye na-ekwugheri ekwugheri do I look like adị m ka onye na-atụ asị do I look like adị m ka onye iberibe I don't accept nonsense enweghị m ike ime accept not today not tomorrow iberibe ọ na-agba m akaebe I like him iberibe I hate iberibe with passion achọghị m ka ndị osi ojii sef taa ahụfụ n'ụwa m pụtara I can never let ndị isi ojii taa ahụfụ enweghị m ike ime that's why iwe ji egwe m ma mfụ ndị ojii na-emegheri because you nwere right like every other human being you have the right to live you nwere right to live like every other human being you don't need to ask them biko no because mgbe agụ na-eji igwe anụmanụ agụ achọghị ịma onye nke o jere ijide mgbe agụ na-achụ anụmanụ ọsọ agụ dononwo onye ọ na-achọ ijide enwere ihe ọjọọ mere ya why o ji wee jide wee taa ya ị na-ayọ mmadụ biko n'ụwa that means ị mara ihe ị na-akọ na ịmadị ebe ị na-eje you don't even where you going ịmadị ebe ị na-eje to start with you don't know where you are going n'afọzikwa ebe ị na-ana ndozi ọdịnala a ga-enwerịrị ọdịnala cultural academy must and anyị ga-enwekwa ọdịnala health research center na ala Igbo is must and anyị ga-enwerịrị ọdịnala cultural heritage center for tourism na ala Igbo ọkwa must ma ọgwụkwa na anyị chọrọ ịpụ ndụ ọkwa ihe na agwụ must ma ọ bụ na anyị chọrọ ịpụ ndụ ọ bụghị na ọmụnwa ga-eme ihe niile ọwụ na ịma ọwụ na ịwụ dọkịta jee bidokwa research center na ala Igbo iwu dọkịta na America iwu na England asị ịkpa ngị bịa soro anyị go and start it you must save your people unless ichenji afa gị Igbo ichenji afọ Igbo gị to Michael Benson nsogbu adịrọ ma as long as na iwe onye Igbo na-eme mitin ndị Igbo na Virginia na Igbo London ma ọ bụ na Igbo village na ebe nwa na America nke ahụ nonsense chenji afa gị ọbara uru chenji ya ọbara uru because ọ bụrụ na ị nwere ike ịhụ dọkịta na America ụmụnne gị na-anwụ na village ordinary malaria ha nwụọ ọ bụrụ na ọ dị gị mma na that very good ma ọ dịrọ m mma ọ bụrụ na ọ dịho ihe niile na ndị Igbo nwere n'ala Igbo ọ dịho ancient places nwere ike ịdị anyị nwere ike use one for tourists mana nke nwa na nwoge every summer isi ebe a na Ethiopia na South Africa na Spain ị na-eje holidays mana your own village ị na-asọ na nna gị asọ ị na-asa na nna gị asọ ndị ndozi ọdịnala pụtasị ka anyị mezie nụ destiny ka ndị be anyị nwee ike ịmara Igbo culture ndị mmadụ amara ebe Uleja ndị mmadụ amara all the whole waterfall na ala Igbo ebe masịrị mma enwere nke ha ma art and culture ka anyị mezie asụsụ anyị n'ụdị ga-abara anyị uru ka ọ ghara ịbụzi mmadụ pụtara sị na amụwa atụ ya bụ penis the pen of Isis ọnwa bekee na-asụ oyibo ihe ọsụrụ oyibo penis pen of Isis that is ihe ọnwa ji amụ nwa ọ ihe ọ chọrọ ịgwa gị ihe ọnwa ji amụ nwa because ọnwa bụ silicon that is sperm ahụ bụ silicon go and do your own research then the flesh atụ ahụ a na-ekwu is the idea mere amụ ji wee kenie all the mind because all na enwere the idea of sex amụ agaghị ekeni that is the father all the idea with the father that is the Adam because all idea burugochi na ama all the idea the first place is the idea so onye mere iji nwe mkpụrụ amụ ahụ ị nwere ebe ahụ mkpụrụ amụ ahụ bụ obi gị ebe ahụ ka ọ dị because mkpụrụ amụ ịkụwa ya na enweghị gafụ n'ime ịkụwa dị mkpụrụ amụ enweghị gafụ n'ime so that means the sperm gave birth without a husband. Kedu ka mmiri si wee pụta n'afọ mmadụ? Nwatakịrị na-eto n'ime mmiri n'ime afọ. How come? The same way mmiri si wee pụta n'anị
mmiri ahụ ị na-afụ deti river ahụ ị na-afụ all the same process mekwere disi mmiri na akpa nwa, all the same process mekwere the sperm, all the same thing. Ọwụ na ị mara this thing can go anywhere and mind. You don't need nwa bekee to mind anything. Ị nwere ike ije anywhere n'ala Igbo mind ya wepụta ya mee ihe ọ bụla ị chọrọ ime without akpọrọ nwa bekee na phone. You can do all those things if you know this process, because everything will process. Nna gị debere gị all these things na ihe apịrị apị. Nwa bekee buru ya jedesa na ya na study ya na-agụ ya ka akwụkwọ, iburu ya gbaa ya ọkụ si ọba arụsị. Si na arụsị asị gị na onye nwa mere gị ịkpata ha ego, ọ ya mere gị ịnọ n'ebe nwa Venezuela fakanchana enwere ihe ọ na-emebe ọfụma kịta ọ naghị emezi ọfụma. Ọkwa datin information nna gị debere gị onye bụ ihe a ije buru ya gbaa ya ọkụ. Ịgbasigo ya ọkụ na ka oke gị jitara ka ebe uti ịgbasigo ya ọkụ ihe oche njigo, ihe ọla chenjigo gị gbasiri ya ọkụ, ihe ọla chenjigo, ihe ọ kwụsịrị ime, ihe ọma omeme ịrụ ọnụ ụlọ, ihe ọma na-emere ụnụ wee ụlọ na vileji nwee ego iji azụ ahịa. Ọkwa ya bụ ihe ọma for you. Ihe ọma bụ inwe ego iji azụ ahịa rụọ ụlọ, that is for you. Ihe ọma ọ ihe bụ ihe ọma na ndị be anyị na onwe ihe ọ na-eme, ihe anaghị agara ya ọfụma, arụsị na-enye nsogbu, ndị mmụọ na-achụgharị ya maka gịnị? Bikos ọrụ ha ụlọ goho moto ịnụhụ nwaanyị. Kedu ihe ị na-anụrụ nwaanyị? Enwe ihe ị na-enye, nke ihe ị ga-eji azụ nwa gị. Enwere ihe ị ga-eji azụ nwa ọnụbeghị nwaanyị ubi arụchana nwaanyị, ọ ihe mere eme. Enwere ihe ị nyere oge eji azụ nwa ya. Kedu ihe ọ na-amụrụ dị nwa ọ by force ka eji amụ nwa? Ụnụ amaghị enwe ya kpọ eclipse. Ịnụbeghị na enwe ihe na-akpọ eclipse my people. Eclipse bụ gịnị? Ụnụ na-asụ bekee, ụnụ onweghị onye n'ime ụnụ ma ya eclipse. Dịka ọsọ ana m agwụ na ya nwere educational system na aka ya ekwe ọsọsọ ihe nwa bekee gwara gị. Kedu ihe bụ eclipse? Unu niile ọ ga-eje na Google na-achọwa eclipse pụta, mana ịma ha na ihe ahụ natural something ka ọ nature, ọ dị natural. Ị na-achọ nwa na-achọ nwa, that means la iwekwa hapụ. O nwere mgbe ọ na-eme anyanwụ chi ịpịa ọnwa anọchiere ya ụzọ, ọ ba na eclipse. Ọ bụ ụta ka o si emekwa na because anyanwụ ị na-afụ driver, onye ka na-asị mmadụ na-anya moto, anya wụ driver. Ọ bụrụ eyes wụ symbol. This E represent the master of the justice. Odie isi na anị onye gị scale of justice. The eye you see is not eyes. E is a symbol, nothing more, nothing else. Unu chekwa na anya eji afụ ụzọ. No, anya bụ ihe na-anya anya. Onya nwa the driver, the astronomer m gwara unu before. That is the eye nke anọ, eye nke na dịka pen. Oya bụ the maintain, ọ bụrụkwa eye wee symbol of ihe anya pụtara, because the justice is for the heart, but anya must be careful. That is why eye is the symbol of wisdom. Ụmụ ibe tetenụ n'ụra, anyị ndị ndịrị education ọdịnala cultural academy ka anyị wee ba ka ụmụ anyị baa. Ụmụ na ịchọ ka nwa gị baa uru, simple as ABCD. Ihe na-ediri ọdịnala cultural academy. The ụwa anyị fụrụ abụrụ otu ahụ si wee chee ka o si wee, ọ bụrụ otu ahụ isi wee chee ka o si wee. That's why ị na-aga azụ. Africa na-aga azụ, Africa na-ana azụ. Why? Because why? China amago this thing na-agwa gị, Korea amago, Iran amago, the whole world amasịra the truth except ndị isi ojii, except ndị isi ojii. A na-agwazi ndị isi ojii na-ekwe ihe na-eme. Ọ gara achụ nwa bekee ikwu maka ị na-achụ ndị ụka na-azụ, ị na-ekwu nwa bekee ka ị na-asọpọt. You don't know, the way you don't know, because ọ bụrụ na ị like ya pụta dị. Ịmakwa na ikwu something na-enye life, you give something to life by saying about it. Ịmakwa ịma na ikwu something, you are giving life to it, because ọ mere na-eme ga attract na. That's why nwaanyị ndị na like ị na-eje na-achụ ya, gịnị ka ị na-achụrụ ya? Nwaanyị ga-adịghị mma enyi ga-adịkwa gị mma ọnụnụ. Kwa ndị Igbo si mete onye dị mma enyi o, ị na-eme oyi mete onye dị mma maka ọnụnụ. Nwanne nna anaghị eri oke, anaghị m eji eze kere ụmụazị, ma anaghị eri oke eji ime eze kere ụmụazị, because o nwere uru ọ bara. That means arụrụ ị na-asa ụsọ oke, anụ oke na-agụ gị. Ọnwụ na anụ oke anaghị agụ gị, ị gaghị anya iji eze kere ụmụazị. That is simple as ABCD. Mana ndị be anyị agaghị ekwe, ha agaghị ekwe. Ha na-eme na ha ma eziokwu. Ihe afọ all of them are awake. Nwanne na deep sleep. Kịta ka ị bidoro nke bụ ụra, kịta na ka ị banyere nke bụ ụra, deep sleep, because claiming to know why you don't know nothing. All the worst thing
that can happen to human being. Ibe ị na-eche na ihe ma ọ na-enwe ihe ma na ịbago n'ezigbote akụkọ because you are still into the system. Ị kara na system. Ọnwụ na ị nọ ha na the system ka ihe na-ekwuru about the system. Ị nọ na the system. Ndozi ọdịnala nyere gị offer. What we brought is offer. We give you offer. Life and direct. Number 1, Ọdịnala Cultural Academy. Inside that cultural academy and everything nọ ime ma Cancer Rescue Foundation, ma Health Research Center, ma Cultural Heritage Center, ma Science and Technology, ma Art and Culture. Everything nọ n'ime this thing na-agwa gị. This is a project, complete 120% project for ndị Igbo ịpụ ndụ. Ọkwa na-epụtazi were meka gị na-akọgeri na-asị na Vatican asị gị, Obama asị gị, UN asị gị, nke nwa asị gị. You are wasting your time because nobody give a damn about you. Nobody give a fuck about you. Not today, not tomorrow, not yesterday. As long as oil, diamond, gold, money, everything, this thing exists. And honey, know na Africa can order this deposit. Unless you wake up from your slumber, nobody will care about you and will ever care about you. Because, mmadụ jere ihe nchie nsi ụzọ ebe ka o yesi ana. So ị chọrọ ka ha pụọ gị ka ị pụọ ndụ, ha ịpụzie ndụ ka ebe ha ga-esi eri. Ịmakwa ihe nidiri oil n'ụwa, ị nidiri too much oil, ị nidiri gold and diamond for their exchange commodity, for their reservation of the paper ha nwere. So ị na-emezi nnọọ ka ha mezie gị nnọọ ka ịnọdụ ọfụma oruzie echi mezie policies ga-agazi against this is their illusion of life ha na-ebi. Ihe ifiliri ịbịa m nso eke m ga-ezigbo ọkpọ ama m ka star abụghị n'ihe ịbịa nọ m nso aka nga ọkpọ gbaghị ma ndị na-ekwu ha agbanwebeghị and enwe ọ bụrụkwanụ gị ọ bụrụ gị nnọọ bụ ndị Amerịka na Amerịka enwere fuel American gọọmenti na-anye ha subsidi na fuel. Ha na-akpa amị mmanụ na be ha ma ha nwere subsidi na fuel. Ọ bụrụkwanụ gị ZSF subsidi ka a na-enye ụnụ na fuel ịba na-akọ nọnsensị. Even ndị Amerịka na-ekwu okwu na Facebook mbọsị ọwụ na Amerịka ga-echeta ha echeta ọkwa akọtụọ benefit Obamacare akọtụọ Obamacare ya gwa ya na mmanụ ahụ anyị na-ezute n'ochi ka eji enye gị Obamacare na mmanụ ahụ anyị na-ezute n'ochi ka eji enye gị eji enyere gị subsidi iji agba fuel for $20 $1 $2 45 cents n'ọwa ego ahụ ezute n'ochi ka eji emere gị ha niile n'ọwa ego ahụ ezute n'ochi ka eji akwụ ụgwọ akwụkwọ free onye ka eji nye gị student loan ọ ego anyị zutere n'ochi ka eji eme ihe ha niile ịbịa ihe na-criticize m ewepụsị ya the whole ego ya na nye ndị ojii for benefit ewepụ ya ha niile apụọ from Facebook by force. Nwanne ọ bụrụ na itogo dị ibu na ibugo jee chọrọ nwa bọyị. Ọ bụrụ na itogo jee chọrọ nwa bọyị ife ilie na iwugo man enough to be count. Jee mara ihe ị ga-eme onwe gị. Nna gị debere gị ihe niile. Ọkwa na ịkawa ụmụazị ị na-agba odibo mụnwa na onwe m ana m agbazi agbajugo m agbatara m ọnụ m anaghị m agbazi. Ọdịnala taa ọdịnala echi nwanne echi ihe ọ bụla ị na-ekwuzikwa ị na-ekwuru onwe gị mụ emegigo my choice. Life ọmụnwa nwere life. mere respect any law ebe ọbụla mbi iwu ọbụla ha mere aga m akwanyere ya ugwu mana nke a bụ iwu m ndebere and onye ka m ga-eso because mụnwa na onwe m bịara onwe m ụwa nwe onye mụ na ya sịrị afọ akpa nwa pụta esi na akpa nwa m wepụta. Ihe m na-ekwu bụ ihe mma na ọ ga-eme ọ dịrị anyị mma dịrị ikwu dịrị ibe mma ndị mmadụ wee jee n'ala Igbo na ọnụ udo na udo na be nne na nna ha ebe a mụrụ ha na otu bụ ha. Kedu ihe ndị mmadụ na-agbara anyị nna ya ọsọ bụ ezigbo ihe na-eme? Ụmụazị anyị na-ezu ochi bụ na ha enweghị ọrụ. Ọ bụghị popu merie, ọ bụghị popu ọrụ adịrọ. Ndị Igbo ndị nwere ego kedu ihe a na-eje na Banana Island ọ zụrụ ụlọ $200 million na onye a hey ewo ụlọ $200 million uche anụnwa ọ ga-arụ kọmpanị na the whole Igbo land. Ọ ga-arụ kọmpanị the whole Igbo land. Sọsọ ụlọ mmadụ goro na Lagos na Nigeria ebe mmiri na swamp ka mmadụ goro ụlọ 200 million naira. Ndị Igbo enwere ọrụ. Look at ụmụazị mmadụ na-aga na street ebugharị flag just because they want to have a better life. Just that these people, these children just need a better life. That's all. Ihe ama bụ the flag ha na-ebu. Ọ ihe ama na they don't know another thing. But ndị afọ ukwu a ga-aga na Lagos
jeje go ụlọ 200 million gaa na Abuja na Maitama go ụlọ 200 million ebe ụmụ ha na-anwụ na street, ebe ụmụ ha na-anwụ every day by day. Ọkwa ma mkpọ ndị anyị kịta ọ dịka mkpọ ha yi ọ dịka mmadụ ga-agoro ụlọ even gacha na America, the most expensive place in America, jegoro anị rụọ ụlọ na go to your place. Ọgụgụ na ndị Igbo a na-efe ozi ha n'anya just for the mercy of the children dying, build something for them. Ihe ndị a nidiri we ọrụ ọgwụkwana sọsọ ihe a nidiri we ọrụ every month salary ọgwụna ọ ihe ụmụazị a nidiri. Only 20 companies ga-cover the whole people na-ebu flag ya. 20 companies ga-swallow all of them. Swallow all of them. You want them to die. Ị chọrọ ịfụ ha ọnwụ because ọnwụ na onye ha achọghị ịfụ ha ọnwụ ọ ma na destiny ga-lead to death and he knows. Onweghị onye na-amaghị, onweghị ndị big man mma na datin ụmụazị a na-eme dangerous. All of them knows it. Mana ọ ga-apụta na agwa m na ya goro ụlọ na Maitama 200 million ndị mmadụ na-akụrụ ya aka. I want to because ọ chọrọ ka ị dị ka ya, ọ chọrọ ka izugbo ochi gbaba ama, ọ chọrọ ka ị pụọ ndụ, ọ chọrọ ka ị pụọ ndụ because ọ na flash gị, ọ na ihe ọ na-eme go flash ka ị have a desire like him. Achọrọ m ịdị ka ya, achọrọ m ịdị ka ya, and enwere ihe ị na-eme ka ekigeza dị ka ya, ibido ịtọrị mmadụ. O nwezie nwanne gị mere ịtọrị ya, nke mee ịtọrị ya, ọ bụrụ oge wụfe na amụ ihe na-eme ejide gị eji rụzie ebe ahụ ịjụba onwe gị ajụjụ what happened ka eheti m n'ụdị omume. Yes, all that big man tinye gị n'ụdị omume, all that big man, ọ na big man ụmụ akwanyezina ndị ugwu, don't respect them. Nwere uru ha bara, akwanyezire ndị enwere uru ha bara, nwere uru ha bara. Agara m n'ala Igbo nna efe niile na-asọ oyi, everywhere na-asọ oyi, na-asị kedu ikwenu ndị a na-asị na ha nwere ego, where are they? Ọkwa mana itinye ndị a n'ọrụ, these people will still work for you. Ndị maka ha ga-arụ dị ọrụ, then why don't you build the company here? Ka ihe iji wee je were dị ego na-emebisi ha niile na-eme import ka ha na-eme. Ịnọsịn na-arụ ya n'ala Igbo ọnwụọna, kedu ịnọsịn ọkwa ọkụ ha na-asị ọ dịghị, ọkwa ekedọsị nji onosịn oji akwụkwọ bred arụ nke ịnọsị na gịnị ka o ji arụ moto, ọ bụ mmiri, ọkwa dị sem ọkụ asị ọ dịghị. Nke ha na-arụ na Lagos dị ya ọkwa ọkụ ka ha na-eyuzu ebe ahụ, ọ mmiri ka ha na-eyuzu ebe ọkwa ọkụ. So ụmụnne, onye ọbụla nwere ego na-akwanyere n'ugwu n'ala Igbo ọ baghị uru, jọs hapụrụ onye ahụ ọ na-agụ sef ya buru pọ ma bịa efere mma. Onye ọbụla ọ bịa tụọ ego si na ya pụrekwa ego ya ka ihe na-enye m ego fọ bịa rụọrọ anyị ebe anyị na every month kwụ anyị salary. Nke i nyere m enye bụ ka ihe mmemme, inye m ego ndị sie ya ọgwụ kedu ihe mmemme, kama ọnụ na-eri eri ga-akwụsị, nke na-eri eri nye bido ọ ka mma na m bụ ọrụ na njeje nricha ọnụ marazie ka esi eri ego, ị hapụzie m naba ka ihe mmemezi. Ọ dị ka onye si obodo oyibo bata, o je soro ụmụazị, kpọrọ ụmụazị nọ na village young boys, kpọrọ ha jede ya ka na-eri ego, na-eri nnukwu ego, irisie ego ịnachighị ala bekee hapụ ha. Kedu ihe mere respect? Kedu ihe mere respect iduo na ụmụazị ochi ka idunyere ha, ochi ka idunyere ụmụazị ya, ị na-akpọ ha eje ebu akwụna, eje eri ego, eje aṅụ riri wit nnukwu moto. Ichefuo na human being ka gị na na-emekọ ihe, ịnabazie izuo na ha ochi. The best thing ị ga-eme ụmụ Igbo ka nye ụnụ ya ka advice, onye ọbụla nwere nwanne ọ friend si obodo oyibo bata, nwanne gbakọ ego na ịchọ eji wee bido ahịa, were na-eje one by one to them. Ije na nke isi a na-ekwe ego one m chọrọ iji ebido ahịa, one ka ị ga-enye m n'ime ya. Ọ sị ka nje rie ego buo asa isi ya mba nwanna mba na ihe m chọrọ, because o mesiara atịrị na nwanne ochi ka ị na-eje ịba. Ọnwụ na ime ihe a m gwara gị, onye aha bụsịa fon aha mesịa fon ahụ nkịnya akụsịa, ọ na anyị na-eme na mana gị isi obodo ibebata, o bụrụ gị n'ihu jip ịkụọ ha my friend Jan osi Jan ọ yanki mio ya nkicha emecha onye aha na ụchụ ụdị ya agbaghị inwe ike ịgba ya na fon sefụ, onye pigiri ya ọkọl odoghị anya, ịgba ya na kọl ọ gaghị ebu ya fon. Ị nwere ike iche na ọmụmụ nwere ike o nwere efe, ọ nakwa anabakwa n'ọrụ bekee ọ na-arụ, ụchụ wee gbawa gị iricha na n'ọrụ, iripịa n'ọnụnụ. O nwezi asa gị na ya so wee jee buo data isi ya nsi Jan bata, asa ahụzie gị n'ụzọ ịdọji kata wonde gasị m na anaghị m adọjizi ihe a. Kedu ihe mmadụ ga-eme? Ịba ochi. Enwere ike dị first one ijere ejide ha gị onwe ka ọrụ
first one because ị mabeghị n'ụzọ na first one aka akpara gị iwe jụbazie esoro m gịnị ka m mere ị gara aga ife mebugo m n'ụwa ahụ ife emegidego megide m awo ụmụ ibe n'ụwa bụ ọlịlị n'ụwa bụ abịa ọ ka mma na unu ji n'oge gere ozi ọma ndị ndozi ọdịnala ọ bara onye ukwu bara onye nta ana Igbo aghọọ paradise anyị ewee na-ebi ọ bụrụ ndụ a na-ebi ala Igbo ka ndụ ọghọọ paradise mana ọkwa maka nke anyị na-eme kịta mba nwanne ọwa ọkụrụ a sị m udo dịrị ụnụ ndị niile wu ndị ndozi ọdịnala kwadoro ndozi ọdịnala ana m ekpupụrụ ụnụ okpu maka na ọnụ nwa bụ ndị anyị ji eje enweghị ihe ga-eme anyị ka anyị kwụsị ndozi ọdịnala ọsọkwa anya bụrụ a na-agbawa anyị enweghị ike ịpụta ebe ahụ nwakwa nne enweghịzi m ndụ ọzọ olesi m nwere ndị way to follow I don't have anywhere to go enweghịzi m ihe ọzọ mma m nwere ike ime olesi ndozi ọdịnala Igbo maka achọrọ m ka ọdịnala Igbo dị mma ka onye ọbụla na-arụ onwe ya n'ụlọ jezuo ike achọrọ m ibi na vileji anyị biri na vileji ọwụdịghị m na vileji kọgọgọgọ enwego ndị bịa be anyị na vileji ebe a ka nwere m ụlọ ebe ahụ nna ha n'ebe ahụ ebiri m onwe heti bameji ime gịnị arụọ ụrụ kọmpanị rụọ ụlọ ọgwụrụ ihe niile nọdụ ebe ahụ ọya ya ga-egwu onwe gị ebe ahụ nwanne ọkwa the body system a onwere different machine nwa bekee nwe na ala bekee anyị na-enweghị ike inwenwu ọkwa the same system body a ka mmadụ nwedere nwa let us study the body organ and put machines nwere ike kill this sickness enwere ihe ọzọ anyị eme ha arụ anyị egoro akwa na-ele n'ime ahịa ọkwa a na-ele machine asị n'ime ahịa biko na ụmụ ibe ọnwụ na anyị mgbe ya amaghị arụ anyị egoro ụmụ ibe asị m udo dịrị ụnụ ka ọ dịbakwa na echi na anyị ga na-ewetara ụnụ ozi ọma ndị ọdịnala bụ ọbịa ọkụwa gị isi otu agba donye gị n'ime duchie ya wit ike ihe na-akpa duchie ya wit needle nduchi ka anyị na-eme anyị anaghị akpachi ebe anyị bịa ha n'ebe a iburu ozi ọma tinye gị n'isi ị na-arụzie gị na uche a na-eme isi na naghị eche uche abi ndozi ọdịnala ga-eme gị uche by force ndozi ọdịnala ga-eme unu eche uche by force si na naghị eche uche a sị m udo dịrị unu ụmụ ibe ka ọ dịbakwana